ekwesịrị use ya ka ọ saa abụọ ka microphone ka ọ wee doo ụda mana unfortunately ọ bụrụ microphone ife njin aka bụ remote na ọ bụrụ na m akọwara ọrụ gị taa just mapụta na-eme ya ma amakwa oge gị niile ga-akpa na mic oge nwekwa ndị nọ n'ụsọ na-eme argument nne ya abụrụ mic onye asị ya na mic ka eko n'owe Igbo esi wee pụta nọ wee imebu ọkwa remote ife a na-agwa anyị kịta dị ka big man obiala occasion most of them bụ abamade ka ba na-eyi n'ọkpa most of them na-eyi abamade mana based on ọgaranya ị ga-ebelieve na ife ahụ Italian Spanish maka ụdị ife a mana ọkwa ife a na-akpọ ya bụ packaging ọ dị oke biko ebe ọ bụla isi wee na-esonyelụ m na this program ife nchọ ka m gwa anyị bụ kaba arụ ebu vidio ị ga-atụsị ya ị na-esonyela anyị n'ife a na-eme ka a na-ebunye ya uche o nwere ife bụ na o mee n'obodo ka m were ofufe maara ya oge ya ọla edochie na nwunye ya na-enwe ishu nwere ife nkaba arụ na-agwa iri ya ọ bụrụ na ọmụnwa na ife ngeme ọ bụrụ na ọmụnwa ka ife ngeme wo ndị ọdịrị onwekwa ife ị ga-emenwu ya ka iji wee niile eke na-esonyela anyị ewezi n'iwe na ife egwuru agara na your favor iwu abụrụ na ọ ya aga na your favor o nwere ndị ọ ga-efevọ uwe zuru oke onwe onye dị 100 ekwentị ka m gwa anyị na ọ bụrụ na ibu folowa mee dochie ọ bụrụ na ibu folowa yon ọ bụrụ na ibu folowa judi ọ bụrụ na ibu folowa ọbasi maka ọbasi abaghị n'ife a na-eme efu situation ya ọlụ nọ n'ime ya o nwere sọ men naanị ife nnekwukịta abalị n'ime ya mana anụrụ ya outside echepụtala ụwa onwe ya bịa bụ na ere ha nọ kịta afụkwara ana na-eji emoshọnal ụmụ ụwa abịa onye abịaghị azụ e nwere esi na ọ bụrụ na onye abụghị ọrụ taa ndị ndọrọ mmadụ mana onye anyị a na-ebu ya aligeshọn kịta sọnwụya n'ọmelife dị ọ na-agbagharị ka oyi esi wee na-eji bọnkụ na omeri ya o nwere ndị ga-apụtasị nna na ọ bụgodu mụnwa sef ngwelụ nkịtị kwụọ ọfa afịa mụnwa ya atụpụdo ofe ọnụ yetego ife ọbụla mee n'ụwa people must talk ọ ga-enwe solution onye ọbụla nwere saịdị nke ya ọma mma nna na-eyuzu your own solution hapụ ya ọla edochie na ndị bie kafa sọlvụ ọdịa ishu ejusi na ọfanwa ka eji na-eri nri ebe ọ bụ na ọfanwa ka ekpo n'ọnụ n'ụyawa onye anyị kpụ n'ọnụ taa bụ Simon Ịkpa onye bịara program ya bụ Onowu Igbo eze ụmụ Igbo anyị ara emefe ụmụazị ife anyị na-agwa ụmụ Igbo bụ kosi onwe ndị na-apasịkwa ya meseji two different ways mana ebe a ife anyị na-apị ya bụ kosi o nwere ife nche egwu anyị na-ege m ebe ọ bụla ije wee fụ nwatakịrị ka ọ na-eji stọọbụ ife a na-eme n'ebe akwa ife ị na-edi ime that moment bụ kunite nwatakịrị ahụ ka ọ hụ nne ya gee ntị kunite nwatakịrị ahụ ka ọ hụ nne ya maka na mama rapụrụ nwa chief too n'akụkụ kwesịrị ịma na nwa ga na-ebe akwa so ife niile ime bụ ekunite nwa ahụ elu ka ọ hụ nne ya asị m gị na ekunite ya elu ka ọ hụ nne ya ga-adị nwaanyị nyogide ka ọ fụọ ebe ihe na ya dị ọ ya kpụ isi n'ala mama m na-eke ogiri ama m ijiji anya kpọ eri oge mmụ bụ anụmanụ ji wee were eze na-arị elu ama m osisi ọbụla na-enu inu ọmụnwa ka a na-akpọ eze ụmụ iyo Maazị Simon Ịkpa ka ndị Finland pịachi na 6 years ago na-ada ya ka akụkọ 6 nwee ndị na-eklem na fa bụ IPOB nwee ndị na-eklem na fa bụ
BRG, ya Biafran government in Biafra in exile government. Ibe n'ime ndị a na-eklem na fa bụ ụmụazị Simon Ekpa, fa kwesịrị ịma na IPOB mụtalụ side fagodi, a ga na-enye ndị IPOB respect. Ọgaka ife nkwu asị gị na ị ga-enye IPOB respect. Without IPOB you are nobody. Nwa ya ma gị. Onye ọbụla na-efolo Simon Ekpa gee m ntị. Ife a ngwa ka m na-agwa ndị Chelsea, ewepụ Man U, Chelsea ama na-agba bọọlụ n'England taa, because Man U bụ ndị wegota the stake. Ife iru oke gbasibe bọọlụ ike try ya ka emerie Man U. So for any organization or any group you stand kita fa need the IPOB. Na arụ IPOB ka a ga-esi wee gbakapụta. IPOB unu ga na-ebe akwa, unu ga-ebegide akwa ruo echi. Na mgbe o mere organization dị iche, ọkwa organization konobu. Mgbe ọ na-eme organization ndị ọzọ nwee ife unu kwuru. Unu rapụ ndị ọzọ bụ ndị ala, sịsọ unu nwa bụ ndị dị relevant. Organization niile dị n'ala Igbo. Onwe nke na-enwekọta problem n'iru akwụkwọ ka unu tinye ọnụ. Problem niile a na-enwe ife unu ma bụ sọ nke unu, gọọmenti unu, etu unu si chia. Anyị gabigasịrị many things. O nwere ndị otu anyị fọmụcha grupu, nwee ndị esi n'ime ya na-agbapụtasị ndị nke aja fọmụ, ndị afọmụ nwee ife unu ukwu, n'otiri anyị aka n'obi. Elue taịm unu na-achọ simpati. Ọ dị ka isi agbakachara alụ unu sef maka chika nna agba unu. As long as unu bụ organization welitere isi n'ala Igbo, unu ga-agha aka ghọrọ mkpụrụ niile unu kụrụ, unu ga na-enye ya ọ na-epu. Maka a na-agwa unu mgbe ahụ ile unu ahịa ekwesị weta. Eruo kịta ife niile aha bọọsụ ọ na in another way. Unu amụta ọ bụ ọkwa anyị ọhọkwa anyị ọbụkwa na ọrụ ha dị mma unu ekele m oglo ndị IPOB bụ ndị isi nkụka. Ofu organization a na-atụ egwu na Nigeria, chere ha bụ mma, o nwere etu na adịrọ mma ka nkata wee unu adịrọ mma. N'elu onye find check ya na onye chọpụta the IPOB onye isi nkụka onye jere na kọtụ na-abalụ the lawyers, ịbụ lawyer nke ya ọ sịfa don't speak when I'm speaking. Authority I carry. The IPOB. One of these things cook and what I see. Only see on the Google. Stop. Walk great one. Before I know you back in Nigeria. Only one man. Challenge in Nigeria. Ọpụta ozugbo declare president, the whole president na-achị Nigeria kwuo na ọnwụọ na ụfọdụ ndị mmadụ aghọta ụdị ọnwụ a. Ọ na-agwa na ọnwụọ na even sef na onye ị na-ere anya kịta na-agbawali ya ntị ije na ya na nwaziri ire na-agbagharị taa agbawali ya ntị ikwu enugwu ha na ihe na-ewi na Biafra land agbawali ya ntị. Research niile anyị na-emezi ebe research ntị ha bụzi ego anyị na-achụ o. The IPOB unu atọgo n'aka m, unu don buy market. IPOB unu azụrụ gaa ịgbakwa unu pịa jee challenge ya authority dịka ọhaneze, isi agbakachala unu na mụọ ọhaneze, nwanyị asịcha ọhaneze were ọnụ finish ọhaneze a na-aghọ onwe ha aghọ, ha aghọgide onwe ha a na-anwụsịsị ọhaneze erie isi iwu anyanwụ ka ọ bụ ndị anyị atọziri ime rie isi nke ọzọ bụrụ ama mmụọ ka anyị elu ọdụ 2-3 months nna akụbiri ya n'elu ma ọ ji eje brag taa makwụsa na-agwa IPOB pụtara ozugbo marazi ndị were ụwaziri ike na mmachi ya niile, ndị were ụwaziri ike benchi ya debe ya so ụwaziri ike apụtabara n'ime ya ruo taa.
Ọna ndị a na-ekwu onwe onye amị ọbụla si n'isi na-agbake ya, onye amị ọbụla afro yunifọm na Biafra land taa serie n'owu ebe niile ebe aka ya afụzi ụmụazị iwe na-ewe, ụmụazị ọzọ bụ iwe ndị na-arị achọbụ na ebe anyị akụkpọta mkpo ha chara ndị ya ndị ọya ọbụla apụtazi onye chọkwa ka o show off taa gwara Biafra bụba anyị izuzuo ezuzuo. Ọ na-arị achọbụ ka o esi aka gị na ya buru ya fesi bifo ọfụ adịwe na Biafra ghọrọ ọkụ ndị ọya ọbụla wapụtazi anyị ewe Biafra ejikwa ha gịnị bụ Biafra onwekwa ya onwekwe ya nwa ya mụzagoro ihe afọ ihe na-eme na vileji ya inono na-akọ shit. O wee bụ na ndị a disaidi na sinsi eburu maazị Nnamdi Kanu tinye n'ime n'ala Igbo ama ajụnata oyi ke ndị na-eme ya asịbụ na ndị a mba na ndị a abụrụkwanụ IPOB na ndị a bụ Biafra in exile government headed by Simon Ekpa. Hey! A na-ekwu Simon declare onwe ya na ya bụ prime minister. Ọ bụ ife nji wee wetara unu program a. Ọkwụrụ na a nọ ebe a na-afụ ihe na-eme na Gaza. Na-eme ụlọ ya. Kwụrụ na afụ ihe na-eme na Gaza. Ụlọ ozi ahụ ọ na-abịa na be anyị. Ama bịa nna agwa. Obere oge kịta n'ala Igbo ife Igbo bịa. First of all ka i wee ghọta ife nna agwa gị na ọkwụrụ ife me na Yemen na Israel pịalụ Yemen pịa gburugodo onye aka na-achị ha apịa eko na nwere ihe na-eme fa pịalụgodo ndị nke a ndị na-anọ wee na-emetuzi statement na ndị adọtago ọgụ a ma akwụsịzi akwụsị na first century na ife a bụ gọọmenti ka a mara aka fọ igbu onye na-achị obodo so na gọọmenti a ka ị mara aka na a ga-afụ isi nke a na ọnwa ebi n'oge. Ngwa gee ntị, prime minista ndị Yemen ka egbu a na-ekwu tuto na ndị Igbo jewere aka na-ekonye na fab Israel na-ege ntị ma ndị Igbo na-eklem Israel ndị achụọ ndị Israel saịdị ma ọ bụ na fa achụtarịa ịgbagokwa n'ọba anyị ọ dịka aka eji wee gbagbo mbọ ka e burukwa Biafra prime minista etu a ka esi wee kpee prime minista ndị Biafra ikpe maka na ndị Israel ekpe efe ikpe kpesịa afọ ikpe buba afa na 6 years. Onye akụ 6 years na onye nwụrụ anwụ ọ bụ ofu ya head for head ọ ife anyị mee ife a eburugodu Simon Ekpa na ife ọ ga-akwagodo ugwu 6 years based on ụkwa nke ọ kwara akwa ịmara otego eburu ya and ife nji owe n'ike ya bụ na ala Igbo na-akwado experience something ihe mụnwa na-afụ o nwere ihe m na-afụ ozugbo agụba maazị Nnamdi Kanu ndị ewe iwe as disciples of maazị Nnamdi Kanu tinye sit at home mba before then apostles of Nnamdi Kanu apostles ya ndị DOS etinyego sit at home emesizie ndị DOS ndị apostles decide ya na nna aka ebe a ka endizie ya ndị disciples ekwuo na ndị apostles erie n'aka na fama ekwe na a ga-ementenu di momentum gekwa ntị ọ bụkwa na a ga-ebi udu nke ọfụ nọ na a ga-ebidokwa ebe ndị a kwụsị si na-eme ya na-aga ịbụ nke kịta si enwezuna lida ka ọ bụrụ gịnị ọtọ pilot etu a ka esi wee mụta ọtọ pilot so ọtọ pilot bụ part and parcel of ndị anụnwa na the same people ofu ndị ahụ. N'ọzi na ozugbo e buru Nnamdi Kanu ndị DOS edisaidi ya nna ka anyị butuo n'aka nye onwe ka ọ dị bikos na anyị werekwa aka anyị ji na-emebi ahụ na onye isi anyị ama apụtakwa apụta akpabazie alụ ịghọtago ndị gụrụ akwụkwọ apụtabazie mana eri oge niile enye ya mgbe ndị na-agụrụ akwụkwọ kpachikoro onwe onye na-ewepụta talenti ihe a na-emebi
a na-emebisi ihe niile mmebi because na supreme ekwuo na ha ncha niile akpasịa oge oluzi asị mba ha afụgo n'onwe statement emesi sometime na ọ ga-ekodokwazi supreme anọ supreme mesi son statement a ga-eji ya wee na-achụgharị ma ndị a nwe mana fa nwesi ndị gụrụ akwụkwọ na enu onye isi ndị DOS ma mgbe ọbụla o deyi kotu nke o deyi suit na kotu mbuchi ike edozie m na nwoke a na kotu ndị IPOB gowekwara ụnụ nwoke a suit o nwere ka ọ dị na onye isi DOS nke ọ dị ka efu DSS ọ ife ọ dị ka ya ife onye isi ndị DSS o nwere ka ọ na nna gwakwanụ onye isi ndị DOS ọ na-awụkwa ndị Igbo na maka chi serapụ ihe ahụ ọ na oji ego na-ego ihe suit ma ọ na place ya na salary after all onye isi nọ na salary and the vice bụ nke pụrụ apụ resign Uche Mefọ mgbe ọ na-anara 4,000 ọ na-anara 4 ọkpa every month na ndị erigokwa ọlụ ahụ ndị ofefọ taa in one word ọ ga iji akodo like Uche Mefọ ife na-agba na ego na asị ọga you are part and parcel of IPOB efuru na ọ dị njọ ewepụ mgbe na-abagbu ya ebe ihe agri sense go na Kaduna mgbe ego nwe ibu ụzọ fụ ihe je ka end tosie end asọ ịgụrụ akwụkwọ dịka ịma ihe bụ na anyị esi through parliament ka anyị bido political party ka anyị nwee ike wee mee onye na side nke anyị ka so that we can be heard with akwụkwọ gị niile ikpe kpachie ruzie mgbe o ruru ife na ihe atọ ọnụbago ihe ọbụla nwụrụ mbido na-enwe njedebe positivity na abụrụ negativity n'akụkụ ha na-abụ n'akwụ ya iyetego ịbara ya mgbe ahụ ikudu ụbọchị m kwuru ya suggest ya akpụrụ nsabo anakpụrụ m ka m bụrụ sabo n'ebe abaghị ahacha politiks ebe abụ zu a na-eme politiks bụ imekwa enume ala chere egodu ka anyị kapchọ godu be anyị ịkapchọcha iwe gbagobe ebe na ọ bụrụ na ịkapchọ nwụrụ ebe a o nwere efe bụ na mgbago iyi akapchọ ya legali asị na ebu sabo ị na-eme ebe na-akọdọ ndị ma si a na ihe dị na-abụ ike ọgụ mgba ọ bụ na ndị ochie emenwuru ya taa teknọlọji adịgo anyị abụgo na akwụkwọ fụ ụzọ we can match them intelligently na anyị ga-ebi itifa asị mba apụta 2023 maka na Peter Obi jos sị ka ya rịbanye na Labour Party ihe niile so ya rịba ebe a win positions yanwa aba pịa president Hazard ja Abuja kwatuo Abuja pịa Lagos pịa Rivers erigie ya still kwa nwoke akwụkwa n'ọkụ oji ọ bụkwa na fọmụrụ nke ya asị ga-esi je na-apụ ga-adị isi ọ ga-ahapụ ihe mgbe ochie ka aga na hapịa ka forge ya ahead na anyị na-eme na ahịa emenwu ya na ahịa emenwu tara igodu abụzi ya na ime nwuri ya asị mba suggestion niile nyocha fancha niile apụtago na anya ọbụla na-afụ ya iwu abụrụ na mma anọ na IPOB before stand support to Biafra you can't tell me na ọsọ gị nwa Biafra na iwu maka na through one channel mba as long as ọ bụ na ife struggle a na-use ya sense some countries mere ya na anyị nechara ya fụ ka ha si wee handle ya anya ma efolozi 60s 70s ife ahụ 20s ka anọzi na aka akụkọ still ihe niile aba fayago o nwere ndị egbu on the way o nwere ndị bụ breadwinners ọlụ alịrị isi ha nụ ọgụ ihe a na-amara isi ha na-anụ ọgụ na-enwere direction ị asịgị na mmadụ ga-ada bịa ka ị daa ka ị sacrifice onwe gị mba o nwere ife na-eme sense ịtara ya ka ị na-akọwalụ ndị akpazụ ọ bụrụ na onye a bụ Simon Ekpa agalụ ntị o nwere ike feel na ọ bụ freedom fighter ọ bụ ọsọ bụ freedom fighter e nwere so many ways eji fight freedom anyị na-dominate internet space so otu anyị na-dominate internet space anyị ga-egwepụtazi the intellect lee ka anyị ga-esi ga eme ya before the gọọmenti ga-aghọtapere ndị a infiltrate ga everywhere anyị kwesịrị ire gọọmenti na-suppress ya anyị na-egosi na onwere fibre necessity bụ ya bụ the mother of invention ọ bụrụ na gọọmenti of Nigeria edebe anyị n'ọnọdụ edebere anyị nwanne m anyị ga-adị useless today agụụ bata na n'Igbo puchuru anyị wee bụ ndị nwezi hunger now to survive ọ ya ka anyị ji eti isi mpụmpụ bụ ọzọ ihetago ka anyị na-eme exist anyị chọọ ka anyị na survive
ọ bụ na anyị na-exist ka anyị na-survive alaike m ya ọ bụkwa na ịbụ prezidenti Naijiria ga-eme anyị ka anyị dị ka ndị Hausa nna ka anyị nụrụ etu anyị si nọrọ mmadụ ga na-eyuzu sensi ya si were ya na mmegbu ka a na-emegbu ya ha sị ejidenu nsogbu adịrọ ma anyị were silently na-egbu na ha nwa bụ ndị ji ọchịchị ha dara ogbenye taa Buhari na onwe ya bifo ọnwụọ ịna ya nwoke tara afụfụ nwoke tara ahụ o mechasịchara kpọọ nkụ nkụ ọ kpọbara ka nna ndị ka ji wee gbanwee na onye anwụọ na ụfọdụ aghọta ihe ọ na-ekwu ụbọchị tata bụ ezigbo ụbọchị n'ime itiribu ịghọtago ife ọbụla mere n'ala Igbo a with time o meela ọ bago na history enwere ike ife m kwuru abụghị ife ndị nwa nụ o nwekwa onye nụkwara ife the same thing nwekwa onye nụrụ another version so achọrọzi m ka ndị be anyị bịa na-egosi na fa amaka oke ife ebe anyị na-abịa nwanne ka m gwa gị eziokwu level anyị nọ kịta ọ bụ na ndị nna nna anyị fa anyị na-ekwu nọ today fa ka anyị ga farther than us the only people who na-efolo ife na-ekwu bụ ndị na-afụgara in the future o nwere ife a na-akpọ Scientology o nwere ndị jere akwụkwọ Scientology ka fa bụ today they are Scientologists is better na ị na-afụ their way then I watch a movie Tom Cruise niile o nwere ife ga na-amụta di ya nwanne mgbe ụfọdụ you think out of the box iwu abụrụ na otu esi de ya ka ọ ga-adị ọnya ka ndị ọcha ji wee dị ka fọ ka anyị mmata iPhone 13 pụta nwa oge oge eweta iPhone 14 amara ife eme ire na efu na the same design the same body o nwere ife a ga-etinye ya kamera dị na nke abụọ dị size ya ga-adị ebe a because a na-afụ na a na-enwe changes fa na-echenji na-aga mana anyị nwa na-eje stik eto nke enyi anyị nọ n'ime ya ihe anyị chụrụ na Biafra before anyị chụrụ ọgha anyị afịa anyị lụzu mmadụ onwe anyị ndị kwudola anyị manage ya wee survive many families lose wee nenecha wee doo ume anya na anyị ga-again more ma ọ bụrụ na anyị use number 6 anyị the greatest governors enwere n'ala Igbo niile bụ ndị bili before use sense oge Sam Mbakwe na-achị Imo Chagari bụ president Chagari achị ịbịa na steeti ya on a state visit Chief Sam Mbakwe executive governor of Imo State wee dulie n'ụzọ fa na-aga abụ ụzọ na-adịrọ mma gburugburu ọ na-ebe ya na-eka befadị na development adịrị ya kedu ebe a ga-eme emesie ife Chagari ya si na nsogbu adị ya atinyelụfe aka today asị na onye a na-abịa chọọ private jet eburu ya na-ebugi ya na most expensive hotels ka hapụ ebe ụzọ dị mma ka ọ bụrụ na ị na-achị ọfụma mana ndị bezo na-ata afụfụ that's why I would rather spend my time na parliament nso gị nwa bụ onye asị na-ebu my representative nọrọ ebe a na-agbapụghị afọ n'iru ụwa niile ịchọ ka ije dozie ebe anyị ọ kara m mma ịgwa ya na parliament da na ije buru egbe kwuru na ịnụ ọ na-eche gị ịbịa na ịya n'ụdị ya taa na mma ịgbagbu oge mmụọ agbakwara los mgbagbu oge agbara los ife anyị niile bụ ka anyị kọdo onwe anyị anya ka anyị fụ reason together we can survive outside this government itself. We have already succeeded. Igbo agba ego mgbọrọgwụ na Nigeria. Obodo dịka Nigeria bụ obodo ndị Igbo ga-agbapụrụ mmadụ. Sịgị ya na ọ gaghị ga-eteki advantage. Ndị ọcha tiri etu a na-amịrị oyi. After ndị ọcha ndị Igbo kwesịrị ịbanye di ya. Ọ kwesịrị ịbụ Igbo first, mana anyị nọ na-aka akụkọ na-ekwugheri. Onye ọcha na-egbu. So agacha ndị ọcha anyị nwa ga-abanye onwe ihe ga-eme na Naịjirịa ndị Igbo chọrọ ka atụ na adịtị na elu ka abụọ onye ọbụ wete ndị Yoruba na ndị Hausa ka anyị ma ndị ya abụtakarị Yoruba ka ndị nna ha ukwu bụ Ọbafemi Awolowo nyelụ free education nyekwuo fa loan ya ka eji nwee landlord na Lagos ha alụsasị ụlọ na-anata ndị Igbo ego Yoruba ha enye ha free education
ha were ya gbagorosia na ha nọ n'ọkwa taa ụlọ niile ahụ ha goro ha rụchara mgbe ọkwa ndị Igbo gokọcha na ncha niile ha gokọchara ya ọkwa ndị enye 20 pounds mana after ka enye 20 pounds anyị kwesịrị iji onwe anyị ajụjụ o nwere ndị bụ na 20 pounds nke ha ji ya wee jee ọrụ ewepụ anya jee bụ spend ya n'ukwu nwaanyị nwee ndị gbadoro Owere jee ebe a jee spend ya 20 pounds ma nwee ndị nnafa ji nke fa gbadosie anya ike today ị na-akọ akụkọ ị na-akọ na a na-emegide Biafra na-eme ka wee onye a na-egive ile na ndị Naijiria na-emegide ndị Igbo o nwere ndị Igbo bụ na n'ọchịchị Tinubu a ka Chineke goziri ha mgbe ha ọgaranya ebe ka ị nọ agozi ya ka o nwee si na vileji gogo moto dịsie ọ ka ịghọta ya na-ekwu na ụba si na chi onye ga-aba uru ga-aba uru onye na-achọrọ ịba uru ama aba uru idozi mmiri na o nwere akara aka ọjọọ onye ọbụla bụ akara aka dị mma bi ụwa ma na-etu isi wee folo akara aka gị mmadụ ka nna ya si eji ya gụọ akwụkwọ si na ọma agụ akwụkwọ ya nwe ife o ji akwụkwọ ya na gịnị ka ị chọrọ ime na ndụ gị a nwe ezigbo ihe ọ na-atụ aka just laziness ka ọ na-eri ego mpịa pịa nyere ya ego o nwere onye na-afụrọcha mana nwa onye a na-afụrọcha mesị wee sị nna ihe m ga-eme ọ bụkwa egwu ka nkụba ahụ ọ kụbara egwu bụrụ ọgaranya bụrụ anyị dọns bụrụsịa ndị egwu ama ama today ọ gbadosi anyị ike o wee bụ na ọfụ 500,000 naira kịta for 1 week ihe afụzi ya n'ụlọ from hotel to hotel ị ga-awụ ụmụ ya batara nwa ị ga-enye 500 a nna oje kwuba okwu POS ka ya nọrọ sọ wu achụbakwa ha bụrụ ọgbaru ka ọ naba ịmago anywhere ọ pụta echi fụ na onye na-adịrị ya adịghị ya ịdọrọkwa na-aka akụkọ na Biafra jiri n'ọrụ na Biafra ejiri ọrụ n'ọrụ n'elu kịta ịntanetị dị o nwere eme ya n'obodo ife ji asọvaịvụ bụ ife bụ dispatch riders ejesia na itris bele ebelu iche nọrọbego ọda nri fa ga-ebu ya butere gị n'ụlọ GPS ka ha ji aga ọ na-direct ha ọ bụrụ na ịgụ akwụkwọ na ịmụ ihe bụ GPS ya aghọta ihe na-ekwu so you need training onwekwa onye be anyị jiri emepe training center kịta ya ejego ya ifu na mgbe ụfọdụ na problem anyị nọ n'ime ya bụ anyị tiri onwe anyị how you think is how you survive onye pụta ọsọ na a na-eme freedom struggle na how long do you want to struggle onye ka ị na-struggle n'aka onye Hausa na ifi na ọ mara ihe ọ bụrụ na UK ka ị na-fight ị pụtawa ga mara na UK eyuzuo sense anyị ga closer to UK wee jeje fight ya maka ụmụ ya ndị fight ọbụla ị ga na-fight ị ga-survive nke ị nọrọ be nna gị na-fight ya echi survive ị ga-ebu dị ọgụ jekwuo onye ahụ n'ụzọ ka ya bụ aka tọ na ya gị dị egbarakwa nata bifo ha ya chụrute gị ebe a ebiudukwa your defense chufuo ha mgbe ị nọrọ na be gị agbakwu gị ebe a gasasị ya be gị anyị achọ ka agasasị Igbo ife anyị na-eprichi ka ife a ga-eme ka avat ife a esi na-etu aka esi ya gwaghị na etu isi ekwu ya na ọ enye anyị nsogbu eju iwere fọs banye n'ime ya today onye ọbụla o ji onye ọbụla n'ọrụ onye ukwu ma onye nta ma onye na-asọpọtụ IPOB ma onye na-asọpọtụ BGR ma ndị otu ESN na ndị ihe so gị na-asọpọtụ o ji mụ na gị n'ọrụ today mụ na gị na-ata afụfụ ya on Monday no business you sit at home mụ na gị na-ata afụfụ ya your village you can travel there peacefully ya na onwe ebe a without security ya na onwe 1 week na-apụta normal ha ya apụta si na onye abụ onye nke anyị ka a gafere ihe maka mpụ nọ na-ewu ndị a ebu ndị eburu onye nwekwa ndị mejọgo ụmụ nne gị mejọ mgbe ị nọ ya wọd ọda ị ga-afọlụ victim so ọ bụrụ na ịfọlụ victim so wee jiri abịa rọbụ ya ọna Igbo niile nwantị anyị ga-ama abụ asị ka alụ asị na ama alụ anakpuo nna anụgo fọsi ihe ọbụla na-aga aga abụ ị na-anya fụ na ya na-aga ebe anyị some group na ala Igbo ka nọkwa na nwe ebe ha kwụda akwụsị ha sọpọtụ IPOB nke a ji asọpọtụ ife ọbụla ị na-asị legal a na-ene ụlọ anya ndị etu ọbụla ọ dị ya dị like that o nwere group dị like that anọ na like that ihe eji ya wee sị na onye ahụ deserve ka egbuo ya egbuo no ọrụ abụ anyị nwekọrọ ọnụ nwee enwe iche osi ike maintain no side gị mụ wee maintain no side m ihe niile nọ na ndị niile bụ ndị Igbo nọ n'ugwu Hausa na-eme business na survive ọ bụ ha ndị nọ na Lagos m gosiri ihe
onwe ambọsị a mara ekwe si ha na etu akụ na-esi na ọ ga iruo di a iri iji bụrụ Igbo dị gị n'ime. Onye Igbo bụ onye na-eme udo, onye Igbo na-awa awụwa, onye Igbo ya na-aṅụ to God ma ibe ọ na-elesịrị na ibe ogoli abụ 90 naira. Ihe o ji na 80 naira bụ maka na ya na-eje ahịa echi ka ya were ego amezu egogo ihe ọfụrụ. Ị na-emeri ya ebere. Ma onye Yoruba asị gị na ya gụrụ ihe a 90 na ya elesị gị abụ 1 time for 100. Onye Igbo can do anything. Ada ama ekwe. Ọ na-ekugharị. Igbo bụrụ just ofu obodo na onye ji eme ihe abịa sị na ya bụ ụmụahịa, onye nke asị na ya bụ ọka Igbo, onye asị na ya bụ nke. Ncha niile ebu one thing. Ihe ọbụla anyị ga-decide, anyị ga-enene lọs ọbụla anyị ga-agba n'ime ya. Mmadụ enweghị ike ịzụ ahịa uru na-adịrọ. Ana anyị decide ya ka ịzụ ahịa uru na-adịrọ. M na-agwakwa gị na uru adịrị ya. Don't attack me. Anyị ga-enwerịrị iwe anyị ga-eji na-agwa onwe anyị okwu. Ime abụ na anyị agwaghị. It is not possible. Nke bụ na anyị agwaghị n'obodo anyị nwekọrọ ọnụ. Ị na-amụ ọkụ, nna amụ ọkụ, ị na-agba transport, na-agba transport, ị na-etinye ego, na-etinye my own. Ka anyị Igbo dị great, villages a epụtazi fiil onye ọsọ gị aka m enwe ọnụ na Naịjirịa. Maka gịnị? O nwere ife believe mụ na no one believer. Nke m believe, why na gị wee believe ya? Isi na ị na-achọ freedom, mụ ya aghọta izi freedom ị na-achọ. Freedom, onye ji m? O nwere onye ji m na Naịjirịa maka ji. As long as Obi Kubana kpatara ego ya bụrụ onye Naịjirịa, Kubana chief priest, those gang, those group, ọ ga-aka ife ọmụ group nke a gbara ego na onwe onye ọ dị n'aka ọ na-akọ akụkọ na wato ihe onwe onye ji anyị kpata ego. Ndị Nnewi ya bụsi ego ebe ka akpata ego a. Ekene dịrị Chukwu ọkpara ya n'obodo oyibo. Yọm Chabiro ego ọ bụ n'obodo oyibo ji you over. Ọ ebe a ka akpachara ego. Bishọp Okonkwo ahụ Obi Jackson ọkpara nke ebe. Ọ bụ onye Igbo ibe m, mụ na ya bụ one village. Yes. Mụ na Obi Jackson bụ ofu imu nọ one village ka mụ na ya si. O bu ego. Mana o nwere nwanne ya nne ji ya na ya ji ụdị ego ji. O nwere onye fụtara azụ ya anya sef. Nke ọ tọrọ direct ji ego. Mana ọ bụ anything to compare to na ụmụnne ya ka m na-agwa anyị ndị nne ji ya na ya. Papa amụfa 4 boys, 4 girls. O butere ego a nọ Naịjirịa. Ma ọ bụ a politician. Ka eziri na-ekwu, enwekwa chances na mme ọ bụrụ na ọ dị n'aka ndị agbali ike. Ọ bụrụ na ị na-achụ ego n'ụwa ma ọ da-agala oke ụlọ daa na ọ bụrụ gọọmenti mere. Maka ị na-anya na-akụ ifu na onwekwara onye gbaalụ nke ya. Gọọmenti nke ya ọdịdị iche. Ọ bụrụ ofu gọọmenti ọga. Mara na ihe na-abụrụ akara aka abụghị akara aka. O nwere ike ịbụrụ ebe ịta afụfụ mmehie gị. Ifukwa group of people ndị bụ ịta afụfụ mmehie nke ha. Ọ dịghị ka ọ bụ legit. Ọ bụ ya bịa taa afụfụ mmehie gị. O nwere ndị bụ iri uru ha na-eriri ọnụ ụwa ha mbụ. O nwere ndị egbu n'ike. Ha na-achịghata ka ha bụ rie akụ ha na ha tara afụ. Ha bịa bụ ihe na-agara anyị na-egbu ha anya ọkụ. O nwere ike ụwa nke mbụ igburu rie mmadụ bụrụ ogbu mmadụ ebe ịta afụ ihe ime. Iwe na-adara agịzi m ntụ afụ. Ọ ga-abụ na ọ na-agara zọkwa nwayọọ. Wee nwayọọ. O nwere ndị ọ na-agalụ. O nwere ndị ọ na-agalụ. A lot. Obodo ị ga-eje kịta na Afro-City development. Ndị a butere ebe ka ebutere. Ha butere obodo oyibo. Gị nwakwa ndị obodo oyibo, nwaanyị ibute ego. Ka Biafra mere gị ịkpata ego. Amerịka ahụ ị nọ. Ọ Biafra mere ya kpatara ego. Asịwo na South Africa ahụ ị nọ. O Buhari ji agazi dara onye anwụ ya ahụ. Onye na-ada claim dị ya. Adịba like onye na-ada ataba claiming.
na m ga-ebugharị my position ka m wee nwee ike ịkwụnye fon a n'ọkụ na-ewekwe n'iwe o. Sorry. All right. Akwụ na afụm ọfụma. Ihe nna jụ bụ nke nwa bụ onye n'obodo oyibo. Nke nwa bụ onye n'obodo oyibo na-akpatara ego. Ọ Buhari ka ọ Tinubu mere akpatara ego. Ihe m chọrọ ka anyị ghọta bụ na mgbe ụfọdụ ihe agha na-aga etu anyị si tụba anya. Ma mgbe ọ dị na ahụ nwere ihe kpatara ya. Now I have to have this phone here because I'm having issues with the temperature. Okay. All right. Now, oge ebulu Maazị Nnamdi Kanu. Ndị a declare sit at home. Kita convict Simon Ekpa. Ka ife ga-eme ma ndị a chikwa Anoda sit at home. O nwere ike ebe a eti ya bụrụ na Finland. Nwekwa ike eti ya n'ala Igbo. Mana m na-efil na ọ ya ka mma na vaịtị ya na Finland maka na ebe a ka ekpere ikpe. Nke a bụ extrajudicial rendition ka ọ bụ mgbe ya ọbụla na-eme na nsakụ ndị Biafra ọ na-enwe afa. So nke a bụ rendition, nke a bụ n'obodo Simon Ekpa bi. Ha wee decide ya ka edebia n'ebe a na-ekwu on terrorism. A na-ekpe ya based on terrorism. Ya niile bụ ife bụ na ọ na-eme ya na-akpọ ụmụnne gị na-agwafanekwa na ife a ife possibly nwere ike ime ka anyị chọọ ọnụ pata n'ọzọ aka nyọ asịgo gị nwetaga ebe niile a na-ekwu a n'oge niile ihe a na-eme wee n'anya maka chiva nnachi gwa ọbụla asị ka nrapụ ifu echi na-ege m ntị na ọmụnwa na-eme vidiyo mụnwa bụ onye oriri I was in Ghana wee na-asị ndị IPOB ọ gịnị na-eme ya na-egekwa ntị asị m ndị IPOB ka ihe na-eme ọ bụrụ na Simon Ekpa enweta nwa slot na redio Biafra o doro unu anya kịta na unu enweghịzi voice n'ọdịnihu ndị a na-epuchi ya oge a ka ndị a bụ ụzọ mee vidiyo ma ndị bụ RPG ma ife a niile na-agba isi ha n'ọkụ wee mee vidiyo wee sị na ya bụkwa Anoda people anyị na-afụkwazi na ndị a sikwara ha bụkwa IPOB na ha bụ ndị dio na ụfọdụ asị hapụ ndị a dịsi dat nsị ya na onye bụ egbe abụ onye a na-ahapụ ahapụ mana IPOB a na-asị gị na ọ bụrụ na eche ịmụ ihe na-eme nga ịbata n'inside ka ịma nna no need to come inside dị eme gị oyiwu bụ na mma abata inside ka ihe na-eme ada anụzi ibu redio Biafra nwa nothing the thundering voice onwe onye na-anụzi ya ọ bụzie from side Simon Ekpa wee na-ajụzi ndị IPOB also debunking ga na-eme every time they watch the videos every time na na-edebunk ka you na-edebunk gaa n'iru ma something nke a bụ emekwa na agbapụta through the spokesman bụ Emma Powerful
that indigenous people of Biafra are in no connection, in no way connected, this, that. We are not responsible for nka, this, that. If I'm saying if I have foot here, I the beg na azụ ọkpa. Now before you know it, well allegation, buru ife ọbụla mmajubefa ndị a nọrọ na-edifendizi onwefa. Kedu onye na-lead this group a na-akpọ GOS ebe n'ebe a ka power na concentrate? Ọ bụrụ somebody na-adịrị eloquent, ọ bụ somebody na-enwero ginger, ọ bụ somebody na-enwero onweghị that publicity ka isi chee na ọ ga-eje ebe isi nọ struggle ka ị nọ. Ebe struggle abụ onye na-eji anya umeala. Ọ bụrụ na ịma the meaning of these things ị nọ n'ime ya, ị pụọ na onye ọbụla nọ na struggle bụ onye dị ready ịnwụ at any time. Ị na-akpụ ya English ka ị kpọrọ ya, ọ bụghị gị ihe define ya. English ya bụ struggle nwere definition of struggle bụ na ị nwere ike nwa ọ dịka etodoghị aka n'onu kama ya nụrụ ofu ebe ka e were nwaanyị ama ị na-agbagharị. Ị nwere ike gbakwuo onu ya agba, gbakwuo onwe gị onu. Onye bụ struggle. You are struggling to survive. Mere mgbe nna ndị Kano si Biafra or dead, say na ya wrong statement, which means ọ bụrụ na ị nwere ike ịnwụ because of Biafra. Mana bịa ka anyị ejidezi okịta a na-agbagharị na anyị release wee jụọ ọfa Biafra or dead. Ụrụ alaghị ka nna anyị Kano nwụọ n'ime ka enye unu na-enweta Biafra. Eziokwu mọrọ ikwu asị n'ibitigo ana ụmụ nwakịrịkịrị ọfụ akụsị ha n'isi ndị okwukwe asị na agwara ndụ ihe niile a mebiri ndụ ha si onwere nke nwụrụ ya na-akọ dasef ịnwa ahụ aba na organization ha gara research today. Ọ dị ka onye na-eje ụka the same people they don't reason. Ihe na ọbụ onye a na-akpa nri na onye a nọrọ na-akpa ike kwuo okwu ka arịrị ikwu nwa okwu a na-agbalịsi ebe niile with the same name. A na-agbalịsi ebe niile jụọ ndị a sịrị na Biafra, jụọ ndị a ofu Biafra na so anybody can wear flag you mapụta anytime sikwa na Biafra tikwa afa nke ya ị ga-asị ya na-akpuo ihe asị na ya na-akpuo. So ihe ọbụla pụtara na a na-atụji aka na Biafra ọ bụzie na onwe organization nke gị na-echezi n'oge ka a na-agwa that one concern you. Isi n'oge ka a na-agwa na your problem ya na-emebi ihe Biafra. Mkpọ ndị asị na ihe Biafra na mụnwa achọọ ya. Enwe my reason. Many ndị Igbo taa 80% ndị Igbo abụọzi ndị bụ na-asị na a na-anwụ ka nwụọ. Oge a na-eme boys oyi aga na mgbe eji ofu obi ebe ihe ịnwa ịchọ ịmụ ife na-ekwu ije village gị na Disemba na orugo nso one day si ma alụghị ekwe na-achọrọ ịfụ onye ọbụla na nke ọkpala unu by 9 o'clock ụtụtụ ka ịma mmadụ onye ga-atọ ọnụ onwe mgbe a na-ama ekwe iwu bụ na ị ga-abịa mana kịta ịma dị ekwe onwe onye ị ga-afụ enwezi okwu anya bụ ozi ofu ịghọtago okwu anya bụ ozi ofu. So Igbo ahụ abụ Igbo ahụ ịmana ndị nwere ebe mind ka ebe bi etu isi eme ya na-abụ ile anya fụ na most of them agụrụ akwụkwọ ọ bụrụ mkpali. Ụfọdụ gụrụ akwụkwọ ma fa agụrụ uche fadụrụ well groomed. Ụfọdụ bụkwa ha ihe dị na-efuru na-agbagharị ya. Onwe ndị single mothers ezu ụfọdụ si na very stupid family. I bụ ndị Igbo na onwe family dị very stupid. Ya nwa ndị a dị stupid. Enwe family ga-eje ama na ndị agba akwụna nwee nke a sị na ndị a ndị ori. Onwe ndị si na very stupid family join all this organization this threaten baggage. Na-enwe sense na-nke mụ ihe akpa ya na-ewe anyị iwe bụ na ndị nwere sense n'ime a na-apụtasị ndị a ọ na-akparịzi na mmadụ ọya ka ji si na mkpụrụ ha gụrụ ha aghọrọ ya ụrụ ya ata ahụhụ. You go suffer, you go faint. Bọọsụ ekwu struggle ka ebe a na-eme
na-eme strọgụl asịrịsị Amerịka nata gbanye ji Nnamdị Kanụ bunye na uche na ya ga-eme ka ọ pụta chọọ ka Nnamdị Kanụ pụta si na Germany weta mmadụ 5 US 5 UK 5 ụmụ important countries niile tacha ya 5 citizens ke na-aga oburu kamera iru ojii ọjọọ n'embassy submit ye paspọtụ ya na ebe ahụ Nnamdị Kanụ nọ ka ya chọrọ ịnọ n'ime ebe ahụ the news a na-agba evu ya na-afụ na ndị a si Spain ndị a si nka ndị a si nka ndị a na-afa ncha si na iwu bụ na afa ga-anọ with their leader n'ime ebe ahụ achọ igbu their leader si igbu ofa ncha niile every country ga-take care serious na ka ihe na-emezi nke ndị surrender oge ahụ ka okwu ga-ewu iru ncha niile achọ ụfọdụ ma ha volunteer anyị na-aka ebe a before ruo ebe nna ya tọrọ gị ya ụfọdụ na-eji ya na-ekwe enu expenses na-eche ụfọdụ ụmụ nwaanyị na-akwụkwọ ebe ha kiz na ha ji ịnụ nwaanyị na Naịjirịa ifukwa ofu enemi gaa na ahụ na-esi imi na-agwa nwunye ya don't mind him he's going to his wife in Nigeria na-elata nwaanyị ya chigo divorce akpasịa ọkwa ndị si na fa na-eme strọgụl anụrụ n'obodo oyibo nke na-ejere ọrụ ọnụrụ na-agbafusi ọnụ buru flag na-agbagharị ịlụ ọbụrụ Biafra karịa ndị ọzọ na Biafra achọpụta nke a na-achịgharị flag dị n'ịntanetị ije ebe anyị na ebe ndị analọg maka ndị akpa asịsị onye ọbụla yuzo AI mee ofu animation I was born itinye afa gị uche Emeka anya dị egwu until I was christened to jettison my name and today I am addressed with an English name. Ndị mmadụ ga na-ege ibe ị na-ekwu. My native tongue will never be nka. I'm a proud son of Igbo land, located in the southeastern part of Nigeria. Inwe address. Ikwusi onye nke eti nke ya nna adịtị na-aghọrọ ọkụ nọ mba ụwa niile. Ekwuchiesia are you a Biafran? Ka asị yes I am akụ aka na-eme ka egwuregwu Biafra enwe ike baa n'ịntanetị ime ebe niile onye asị I'm engineer ife na I'm a proud son of Biafra in Nigeria. Itiwego dị ya like that ha na Nigeria na-anụkwa niile etikwu ya Nigeria a na-akọnsida jadi eride ebu izu oyibo ndị UK isorokwa nna achị ọchị a nakwa na-enwere ike iti Tuesday sit at home ndị a tinye onweghị ihe mgbe a tiri Monday o nwere ihe ime obodo a bụ cruise a na-atọ gburugburu enemies karị a na-anọkọta overnight enwe ene just because they na n'ịntanetị kwuo ihe gbata gị n'uche the same thing agbatago ya n'uche o nwekwa onye nwaanyị pịara ịta just na okwupụtara ya mana ya bịara ya n'uche before you ask anything ị na-enwe double thought nke m ga-eme sị ka ime nka so most of us odefe agbatakwala anyị n'uche ndị anyị busi ya n'isi taa na ime nwuri ya that moment na-ereject ya ọbụ na ga-ekweta the same time ọ ife a ka eji akpọ ekwensu n'ọnụ a na-akọmpe ekwensu na Chukwu chọrọ ime ife dị na ekwensu wee nupụ isi this that ọ bụ a nnupụ isi ife nwere disagreement iwu abụọ na anyị ga-ekwekọrịta ọ bụ na ọ ka anyị ga-aba the story dị na Bible ịfụ na onye ikpe ma bụ God maka nchi debegodo isi nka ụka gị aka ngwa gị eziokwu onye ikpe mara bụ God ịma na ọ dị end na justify the means ọ bụrụ na God galụ Satan ntị nke esi agha adị ee na ọ chọrọ bịanụ ka anyị kee mmadụ ọgwụ ya na material eji ya eke mmadụ ibe anyị dị ebe a ike mmadụ ike ihe eche ike na ibe ihe eke bụ zombi no sensọ ọgọghọ ya bụ na mmiri na-achị izu onye Igbo na-afụcha na mmiri na-achị izu ọ na-eje asị ya nwoke mgbe bụrụ ombrela so ya bụ ya ewee megide wee were ya nwere ndị Igbo n'ụwa niile si na onye Igbo ada agba ọsọ mmiri ma ọ bụrụ na onye Igbo ya nwụrụchaa na wee kweta na ya na-anwụ ahụ ihe tego ibe abịa Igbo ọ bụrụzi Igbo anọ kịta bụ nke a nwe adụ sens ndị Igbo na-akpụ sens ndị enyere 20 pounds agbara ego with sens taa ya mmeri ya agụ
ya ejeela ofu mkpụrụ a na o nwere nye taa anyị nọ na-akpọ Biafra efu ndị a na-enyere ego eleta narị bụrụsịa mmadụ taa enye gị jee na Lagos chọba kemi ifu ike kemi efu nke etoyi nke ọ na-efu na iwurazi ya bukọla ekwugharịtara inowọk iburu iwe na ọnụma juru ịgbabata n'ala Igbo a na-eme iwe nenecha ebe ị ga-echi ụzọ bụrụ n'ime ọhịa esi na eburu ebu chụmadị buchumed juru ala Igbo buchumed everywhere maka Nnamdị Kanụ siri ebiri na siti necha siti jee krieti ime ọhịa si ụmụ okorobịa buru enweba a na-eko bụ men nọ n'ime ọhịa nwoke bi na-eme gịnị ọ sị na ọ na-eche ndị Fulani esi ya Fulani nke asị nọrọ ebe a ịda anụ na ndị anachi America and then ndị Igbo mere n'ebe arụghị ka ihe ha nọ n'ime ọhịa hapụ ha na ụbọchị ha ya na ha ya agba ka ha si na isi mba na ọgị ebu ya n'isi eburu ya n'isi ife ọlụ niile ahụ ebutecha mgbe ahụ ụfọdụ usu iziri ya onye ọ dị n'aka ka ọ dị n'aka ọ bụ njide AK-47 iwere biki dịka Chike iwere biki n'aka nwanne m ebe bụ AK n'aka ọ gabịa nsi daa na onwe ihe butere ya osi ike iburu pen n'ọsaịdị nwa maintain my camp after enwere boys so m na-azụ ka ị na-akọ ma akọba aka na egbu m oge mụ atụgharịa kpọba Nnamdị Kanụ direct. He's my master. Any hand holding Maazị Nnamdị Kanụ. We, the Biafra Liberation Army, we must not take it. We do that. Na-ekwu okwu abụọ na agbanye ntotu agbanye ebe agodi mara ya abụgodi izweta street na-achọ freedom jentụla enwekwara isi na mmadụ jentụla onyeisi Nnamdị gaghị abụrụgo celebrity ụfọdụ ya afịa na ọgụ akwụkwọ taa ọ dị na pọpụla ana ọ na-ekwu ọ na-aba ya jentụ ya chọrọ ka ndị ọgụ ọ bụrụ na ihe na-ekwu na jentụ eziokwu ewepụ egbe ndị enyi na-abịara m irichọrọ ya kwụ ndị a n'ihu ụmụnna gị ụmagị ama mgbe ị na-agba ọkada ama na o nwere kata ya dịgodị mgbe ahụ mana etu isi abịara men mba kịta taa ya bịakwa nke n'ọkwa eke maka chi ewepụ eke a anyị na-etinye ezigbo ya aka na iji taa bụ eke etu isi abazi na confidence moral will be too much. Hey! Moral akarịa ụmụ fọsụ a bife kụdara aka ndị DOS fụ n'ebe a na-eje n'ihe a na-eku ọkụ nne agwara ha ihe ọbụla ibidoro ịmara kọntrol ma ebidokwana ya n'ihe a nwere mgbe o ya eruo ndị ori ajọghị na dị ọrụ ife opportunist enwesịrị anya Igbo fa ga-aba dị ọrụ asị ahịa sita sabo emesi ihe niile anyị kwuru eme ndị ejighị ọjị bịa chọọ yọọ mgbagharụ ha. These people very bad. Ị na-achọ ka ị gwa ha na ha sị go and sit down. Kwa na-ekwu okwu ụmụazị egbusi na Anambra sị na ha bụ ndị Ebonyi steeti jere mitin abịa ebe a supe sịsọ ha jere mitin mbọsị atọ ha na-eme mitin ihe ọbụla ị na-eme mara na anya na-abịa maka ụkwụ na-aga warawara anya na-aga warawara n'afọ ya ihe ọbụla ị chọọ ka ịgwa ndị be anyị ha chọrọ ịnụ efilu nọọsụ one channel alone ka anyị si na-analụ instruction ikwu asị na ị na-agba onye mgba gịnị ọ ga-ịmazi nke bụ eziokwu
ebe enwe na onwe ya enwe na onwe ya ku nwa ya n'afọ na-asị gị ya aṅụtakwala nwa ya oku n'afọ ihe na ọ ma mgbe ya kwe ya n'afọ ma ya ma oge o ji wee ghọrọ ụtụlacha mmadụ dị unpredictable ebu na onye ahụ efuru n'elu idighị nwere mgbe o ya eruo ọ compromise ya ma ịma ama ihe o ji compromise ya even you o nwere situation ị ga-afụ onwe you must compromise ị nwere ike na-anata efu ndị digodu brutal kechisiri isi n'anya ọ bụrụ na family gị nọ house arrest ihe ọbụla a na-agwa gị ihe gị ege atụdosi ụmụazị egbe n'isi chọọ ka finish family ọ na-ende ka ị na-anwụ ịgbakọcha ya nwere ike take a decision then as a father go first ị ga-etegodu decision as a father ka e esi ya na ụmụ gị niile kwụrụ ọtọ agbagbusie ha nche niile a na-emechukwa ife niile a ga-agbagbukwe still o nwere ike esi mba na nsogbu adịrọ na emesịa na ya akọwalụ ndị a apụta ikwuo na enu o nwere onye ghọtaziri the situation that time o nwere chọrọ ịnụ you go explain tire so if ihe ọbụla ị na-eme ị ga-create room for advice for opinion and never expect na onye ọbụla ga-anọ ebe ahụ ịnọ onwe mgbe eke ụwa like that ife nji wee buru blame wee na-ebuga na side God wee sị gị that na onye nwata ekwesịghị blame for ihe niile na-eme ebe oge a Satan si ya no na aya ekreti etu a na etu a Satan nwere ike ọfụgo na software anụnwa ya emecha corrupt wa ka edevelopte nke ọfụ ịghọtago ke nọ na auto pilot ke na-eme ihe archaic analog ịghọtago ụfọdụ ihe asịrị ọ gwachara Moses ma ọ gwara onye ya na-ewegasị iwe o nwere ike dị meseji abịa n'oge mgbe ụfọdụ a na-enwe netwọk glitch ebetinwe ya na INEC enwere glitch na enwere ike oge a niile God a yi ya niile ka dị autocratic so na ihe niile o kere rubbish ịgwa ndị be anya ka ha si eche echiche kwe ndị Israel ha so na ndị izizi ya rubbish a na-eche echiche ọfụma anyị bụ ndị Igbo nwaanyị na-agwafa mba nakwa ndị Israel bụrụ abịa be anyị ekwechiri mgbe Israel na-agwa okwu sensi ndị enwe na-ekele ebe Israel ichibe Israel ga na-abụ unu ịbịara na n'Igbo ya meghị accommodate na bịbịazie chọọ ka iwuru ala ọ ya na-ese okwu you can come from Israel ebu nwa Israel gbakwute m na n'Igbo mụnwa bụ Igbo tọgodoro nna gị Abraham mụnwa tọgodoro nna gị nna gị bụ Abraham atụrụ nya ị gbatara ọsọ ọhịa nnabata gị doesn't make you n'ịbụ onye Igbo ana ka mmekwa ya ka ọ dị clear to you onye ọbụla na-abụrụ onye Igbo abụkọ onye Igbo nwanne m ọ bụla na anyị na-asụ ofu asụsụ mere onye Igbo ndị mbịarambịa bịara n'obodo anyị ka nkụ na-asụ asụsụ anyị ndị gbara ọsọ na-abịa ha gbakwute anyị many ages anyị chebe ha sụba asụsụ anyị erika mana today a na-ewute m na onye Igbo nyeje na fọsụ onye ọbụla ọfụrụ na-asụ asụsụ anyị si anyị nọ ya mba ọ bụ ọsụsụ anyị nwa na-asụ asụsụ a anyị na-asụ ya ndị ọzọ na-asụ ya ife anyị mere ọfa ka ha bụ ndị Igbo ndị Israel abịa na n'Igbo abụkwanụ ndị Igbo ha bịakwara abịa ha tere ezigbo nna ha na-ejedebe na Gad onweba nke mụtara nwata abụ anya Gad gịnị ka Gad bidoro ha agbaghị obi ndị Israel eme asensị nna agaghị ndị adị amaka gị na ha na-emeki ọ maka anyị na ha na-ebikọ ugwu anyị ịfụrụ ife a na-epuchu na ọsọ onye nwere sensị ga-ama ụfọdụ ada afụ ụzọ ị na-anya ifu na recent times since how many years na ihe a na-ekwudebe okwu ya bụ Biafra ihe a ka egbuo afọ Igbo ahụ ka egbuo ya complete ka hapụzi ide ekwutede okwu Igbo ka a na-ekwuzi okwu Biafra ndị mmadụ ada afụ ụzọ onye bụrụ Biafra ịma Igbo aka o wee bụ na onye Igbo chere ka o jee zoye onwe ya n'okpuru Biafra sị na ndị a na-epuchu ya bụrụ ndị Igbo ezigbote onye Igbo nwere ka o si eche echiche ọ ga-eji sensị magbuo gị n'ihe adịghị ike eso ụmụ ya dị anya mụnwa enweghị ike ije na-eme onwe nka nọrọ nda Biafra Chukwu ama ekwe Biafra ga-anọ nda mmiri
mụ bụ Igbo tọrọ ha ncha niile, tọọ Abraham ha, tọọ mba ụwa niile. Igbo bụ ndị gboo. Nnọkọta nje na-aza Biafra. Taa Biafra ga-aza afa m. Ewere Biafra enye ndị nwe ya, ndị Niger Delta, ọha nwe ya. Ha kwesịrị ịnọ ndị ọs na ndị ọcha ahụ abata nwe aba anyị. Kedụ sọsi bata ebe a dịrị ya bịa ga-afọ na ndị ahịa ndị anyị maka esi efe na ihe a na o nwere obodo ha jesịrị oge ndị ọcha bịara, o nwere ebe ha nọ na ndị ọdịda anyanwụ, bikọs na mgbe a na-ekwu ntị iji Owere mkwuo na nna eji Owere onwe onye na-ekwu na ya na-eji Imo steeti. Ka njefu ndị Owere, ka njefu ndị Egbu, ka njefu ndị Ọlụ, ndị Ụmụ na ndị dị ona onye ọbụla nwere afa ma agbagharịchie niile a dị central power bụ Igbo. Na-abịa ka Igbo eji mara anyị ebe niile na-enye anyị respect ka mma were jee tụọ na dustbin jee mount of Biafra ikwu ama ekwe anyị Igbo ji ya ajụ ya ka eji awụfu ọbụ everyday ndị amadị anyị ga-ewere afa adachi anya ndị nwe ya achọọ m onye asọjetịrị afa ahụ mgbe a na-ekwu okwu 1967 maka oge enwe ya n'efe like Biafra ewere ya enye ha jide anyị tara ya na anyị kara wee nwụ egbukpọ ụmụ Igbo so na ya achọọzi ya ha were ya ka anyị zaba Igbo. Onwe ihe ị na-aza zọba Igbo ịghọtago anyị zọ afọ anyị Igbo ebuka. Onweghị Igbo na-enwere Igbo nwee egbu nwee mfụ mma nwere afọ Igbo jee nọrọ ndị Biafra. Ihe bụ Biafra onye Portuguese otu o si wee baa Lagos maka afọ ya bụ Lagos ọkwa ndị Portugal bara ya Lagos ọ na-azata. Etu a ka esi wee nwee dis Biafra ebe abụọ ịghọtago Biafra adị ndị anọ within the river line, ndị river line areas a ebe a ka ha bụ Biafra nọ dị n'orichi ya eruo a na side be anya anyị na ha emekọda biznes much. Ndị mere biznes bụ ndị gbagotacha ndị representative bụ ndị mechara some kind of oil business. Etu esi emekwu oge ahụ onye ọbụla nwe onye mere na biya na-asụpụta bupụ ya n'ahịa bụ ha bịaba n'ahịa anyị nwere central market because etu anyị si eme abụghị etu side ha setụlụ ndị Kalaba ndị Opobo na ndị otu ya ọ bụghị etu akaba si eme. So abata ebe a fụna anyị nwere central market fụna anyị nwere ihe niile na-eme exist. So ọ ma ị ga-aba na many families mgbe ahụ onwe ndị take advantage. Anabịa ka ị ya afụcha sistem jiri onwe ya ọfụma wee ya enwe freedom of enterprise dị niile na-achọ ka ndị nọrọ na control command and control. I cannot. Onye oru ahụ mụnwa bụ Igbo achị n'oru onye ọbụla chi onwe anụmanụ ọbụla kpaa n'uto ya. Don't drag me into ife m amalisi ife mma na that it will backfire ana oge ọbụla mma na-ebe akwa ese m gị no mma try ya try ihe yi n'aka eji enye ya. O nwere family mechiri today because of Biafran war. Ekpochapụ one family kpochapụ many families ha nọzi in existence yet inweta anya bụ ihe ọkama na-eji ọsụ kụpụ nwa ahụ ka anyị na-agbaje egwu ebe anyị na-agbaje na mmiri ya chọje jiri ọrụ taịm ya ruo o nwere oge oyi eruo efodat na o nweghị ihe emezi na onye agha abụ prezident na ya ata afụfụ ka ndị a survive ike o nwere ike take 200 years o mpụta play na better road a ga-elegala anya fụkunu si eme upon all the hostilities you guys found a way to survive no penetrate ya education system anyị were ya wee every sector webe anyị na-ejekwa na bank fụ na MDs bụ ndị Igbo ebe ahụ ya eju fụ na the operation day to day operation ya ma agacha. So we continue to prove ourselves. I am going to rely on a name as if that this name will have a guarantee on your to good life. Even United States of America come with poor people. Without hard work, without 3G sense, yeah, and now advancing technology and the order of the day, whereby just well. It's not about India and one day more the NM and Ambo with the IBC. It's not making sense. How do we transform it here? We have to preach it. We have to live it. Let's stop, that about so if I'm on it, we never use us anything. Many people are happy China religion now, but I can just say, if I can know backward, so you need to work in China.
in a fight government, you say religion, a right thinking person will not take it serious. With all your education, religion cannot be argument. You never with on politics. No. I don't matter, you come and represent us. But in one time for politics. No, sorry. Manaba ebe a na-akwụ ụgwọ to sị na ọ na-eje rụrụ n'ọrụ na ọ na-eje sabụ ụlọ a na-aka ụdị aka akụ so anyị ka nwere ọrụ to do anyị kwesịrị isensitize ndị be anyị by ibit ndị a by their game unu nwere political party yes then anyị form our own ka anyị na-ekpere ya because na today many people nọ si under ministries wee na-preach na-achọ ka ọ bụrụ that na Pentecostal dị more relevant than ecumenism mana ha nọ into the system na-akpọ onwe ha Christian na wee na-aga so we can still stay under this government na-prove to ourselves abịrịba develop today the same government ya kwa the same Nigeria ka ha nọ Nnewi gbagoro today the same ife abụ look at Okija my place Obi Jackson bụ buru companies ya butekwu ya na be anyị ya bụ na ịbata Okija today ị na-ajụ ka obodo bụ ife ekenye na almost 65% or 70% ụzọ dị n'Okija etenye ya omebe anyị ọ dị oke ya bubatalụ bank na be anyị na bank ahụ na-asa abụ Okija na-asa abụ ihe mbọsị na-asa abụ ọzọ obodo na-asa abụ ihe ala azịa ihe ọbụla na-agbawata n'Okija ịbịa mee transaction because ihe ala bụ ibu Okija niile na-eje ebe a na ịmụ na Okija nwere nọmba Obi Jackson ewebata ya na be anyị today enwere CTU counter terrorism unit ọ dị n'Okija enwere universities ịbụọ n'Okija fada ede bịa mee nke ya private block or one side ya nwa abịakwa tikwe for ndị be anyị introduce scholarships ụmụazị ana na-ewetagasị many things tinye company ya construction company ya dị ya hospital ya children hospital o tinyere ya so farm ya dịkwa dị ya wish na osi ona na-abata ndị mmadụ na-abịakwa na-eti isi ona na-eti isi ona na-eti isi ona before you know it anyị go to the point na anyị amaghị ihe nobody is coming to build your place ịgbasịkwa wall mụsị anya ọkụ finally you still be the one to build it if you don't build it nobody is building it for you even in America o nwere some cities emega abandon people agba n'ọsọ dị ya ife abụ time that's how it works a na-emove on o nwere oge ikuku anyị ekuje ebe ndị mmadụ agbara ego o nwere oge ikuku ego kubata n'ala Igbo o kubata ọfụma gaghị nse were ya pịkọla ego ụfọdụ nwere anya ma fada afụ ụzọ ya ka iji na-eme ekpere na-egbu onwe gị na ekpere you don't need it ikpe ofu inwe ndidi ka nke anyị lụrụ ikpe ekpe lụọ ọrụ mana okwukwe gị dị weak ya ka iji ebe na-ebe nwee ndị mụ anya gị nwa na-ata akụkọ nwee ndị fụsị opportunity n'ala Igbo take advantage gbara ego today enwere ndị bụ na ego fa bụ today bụ in the past 5 years ka fa mekiri ya na the same country nọ ya na-ebe na-akpụ ya zoo ego dị n'ime ọhịa zoo abụ Nigeria many companies na-abịa ebe agbara ego yes Mike Adenu ga-agbara ego na telecom na Glo MTN si ebe ha si gbara si South Africa bịaba Nigeria bịa invest ya Vodacom si Zimbabwe bịa invest ya Zenu etu a ka ha si bịasịa Nigeria bịa invest ya onye Nigeria na-anya nna etinye aka private television si ndị mmadụ tinyere ego iwe na-ebu nyokwu kwa mmadụ nyokwu Nollywood ọ idea mmadụ you can create something ihe dị na-abụ ekpere Chukwu enyego brain okay Andy fa mgbe fa gbakọtara mee that film God bịa sisi ma efi ma ihe abụ ihe bịara n'uche ime God ya ka anyị ji bụrụ God onye ọbụla efuru bụ God use sense gị ọfụma akụ aka onye a bụ wizard ịma ihe bụ wizard ya ka ije na-ekpe ekpere every witch and wizard ya ịma meaning of okwu a bụ witch ịma meaning of devil ị na-afụ ka ndị ọcha na-akpọ mmadụ devil nche na ọnụ ka ọ na-akọ gị mana ị na-afụ onye be anyị tuo ya onwe onye na-aza amụsu onye na-aza alụsị ọ bụla afọ ya alụsị etu a ka ya esi kpọọ devil so it doesn't mean never the bad or it is extraordinary na-eche echiche ọfụma nwa ebe na-eme aka wepụta ego ọgwago na ego n'iji ego chaa ya ọ bụrụ exactly o nwere ike o were one note ma sị na onye atara amụsụ n'ego ebe interest ya dị nna ihe ọbụla onye na-eme ya mee ya ọfụma we must all survive yes ihe ọbụla ga-eti iwu na tight condition
na movement na gị na na-eme movement nchere ya bụ movement unu na-eche na Biafra bụ movement enweghị movement ọ bụ movement ahụ adịgo outdated agbajisi gị ụkwụ n'aka ịbụ na ọ catch us up with time amụghị agwa gị enweghị ihe dịka bụ movement ike agwụgị ya the operation etu esi eme ya abụghị etu esi eme ya na ngwa na ndị guy a na-akpọ na ndị guy egburu egbu n'Ọka a na-akpọ fish magnet efu na ọ batara n'ahịa azụ puchuo ya na another level na-agbanye azụ n'ọkụ puchu bi anyị na another level with fitness with consistency and passion ọ dị proud of ihe ọ na-eme many of you na-azụ azụ a mana ịdị ya proud ka amara niile na-azụ one girl na-abụ na TikTok ọ na-ele akpụ santana na-ere ya na TikTok many girls nọ na kama ọ ya eji nke ya wee mee ya ka a hapụ ịma ọ ihe a ji many of us n'ọnụ ihe ọ bụla ịpụta pụtawaga na ya tinye obi gị niile onye azụ a fish magnet tinye obi ya niile ihe dị iche adị mmadụ apụta tie fish pa na dise Nigeria eburu endorsement gaa ya ha nche niile etu a tenkobo ihe megide Nigeria nwa akpụda ka akpata ego ka afa ọlụ ebube ka a na-eme fim ọlụ ebube nke akpata ego nwa na ebe a na-aka ọ ga-egburu anyị bụ adịghị afụ ụzọ anyị dị blind this country gburu anyị we can't see opportunity ngwa ebe m nọ na Lagos na mana ebe a afọsi guys enweghị a na-eme enwere dispatch riders because na ihe a na-eme kịta nọ n'ọkụ ị nọrọ na beri agụụ na agụụ iburu foonu gị ọ daa n'iyi si butere gị ihe dị ona ịghọtago the dispatch rider ga-ebu ya were GPS bata na beri kụọ aka duru dị nri ebibi iri aka n'akwụkwọ o jewala onwe onye a na-ewere tipu nke ya every month o nwere ego na ojigodo o were ya na-asọlve problem kama ọ ga-anọ na-achọ onye oge blame ụfọdụ ịmana onwe ndị si na dispatch rider na n'obodo oyibo taa o nwere ike ọ gaa ahụ ọ na-adị ebutebere ihe primary holidays ya na Nigeria ọfụ this guy like ya before you know it ọ narị ya details ya mee ya invite ọ gbagotere onwe ya UK gbagotere onwe ya obodo dị iche iche nọrọzie di ya afọ ya n'iru ọrụ amalụgụ kwalite ime ikwuo wing ị na-agba ka amalụ paasị ozi paasị ahụ na-akalụ ọ ibe a na-eme bọọlụ ime anyị enweta ya ọ bụ ọba anyị gara aga show ihe bụ show your smartness ike a ọgụ mgbe nwa ebe o ji azụ eji azụ ede ihe ọ na-ebute ebe ọnwụ ọ na-ebute ihe iti aka n'obi ọ na-ebute anya mmiri mgbosa aka na akwụ ọra na maka ihe ga-ebute anya mmiri anyị agbana lọs anyị kwesịrị n'otu a Naijiria nọ na anyị ekwesịrị ịchịkọ Naijiria niile wee na pọket na-eme ihe a na-eme anyị ka ejiri many countries na ije Kenya ndị be anyị ji jee Mozambique anyị ji jee Zimbabwe anyị ji jee South Africa anyị ji ụmụ countries niile anyị gbawacha n'ime anyị jisi ya anyị emere niile ọkwa mmadụ ga-edenyere nwa prezident nke ndị Kenya oyi gbara nwa prezident Uganda obodo Idi Amin nke Idi Amin tọrọ adị ya nwaanyị bụ onye ebe anyị na-anya Ikenga mụnwa mere ya MC ụbọchị ọbịawedi onye ọ na-anụ bụ nwanne dat prezident na Idi Amin of Uganda otu a anụasịa ebe dị anya uwe nwaanyị na-aba ndị anyị n'ụwa mba nwa oge oge elu anyị ewere ụwa anyị na Nigeria dị too small for ndị Igbo opeka ịchọ ka anyị hapụ etu aha before ịchọ ka ndị Fulani si na-achọ ka ha wegara anyị wee ya bit ya na anyị aja ebu egbe anyị ji ebu mma egbe anyị na mma anyị anyị na brain anyị ga-eje na nọọtụ fa ha jee were ya ọkwa anyị werego Lagos anyị ewerego Lagos
jekwuo na Amerịka na-achị nara ahịa nara jụọ ese mee kọl emebe Igbo dị fugodu entọrajị ma ndị ha na-ekotesiri ya na ịma mandaba na-emeta ebe a bụ na na-afụba na-apụtara mba ụwa na EU na-enye speech na gịnị ka ị chọrọ wee nwayọọ wicha gedia o nwere ihe egbukwa anyị na ndị kwesịrị iteki ova Igbo ọ dị mma so ihe m na-ekwu okwu ya bụ ndị a nwakwana anwa si na ha na-eti isi tatom ike abụghịkwa ndị be anyị ụlọ ya bịakwa nke Monde ụna ama na tu eburu onye isi onye afa bịa ka ọ gbagharịba mmadụ agbagharịkwana agbagharị na Igbo na-alụzi n'ahịa n'Igbo hot anyị n'idi ka be anyị jụọ oyi biko mgbe ya ga-alụ ụnụ ya ma alụ ụnụ mma a nweta ya n'isi jedebe nwanne m na-ewe Igbo nwunye kwe n'ọfụma tụsalụ ndị vidiyo n'ime nwunye ya tụsa anya enjoy ya the show ị na-abịa ebe bịa ichiri ọchị nwa onye anyị mere ọ bụrụ anyị mere ụwa ajụjụ otu o si wee dị cool down ajụjụ na-ejisi ụwa aka ike nwayọ ife nwekọrọ ọnụ ji nwayọ ebuziri ya n'isi ya bụ gọọmenti ọrụ gọọmenti adị ebu ya n'isi ị ga-anwụkwa ka ọkụkọ wende na-edebe ahụ na nga ebu dị senti enwe enekwa ụkwụ onye bụ senti anyị na-eme mmehie in different ways adịghị na-ebu ya n'isi ma nwaanyị n'ihi anyị nwekọrọ ọnụ anyị na-akpagbu ya mma eji mma na-echu strọgụl mana ije na vileji many places edie mmadụ ya enweghị a na-emekata ihe gị kọntributu ụmụnna gị na-asọ gị asọ inwe agụd rekọd ịmapụta ndị na-abịa ka ije zọpụta ndị Igbo iwe onye ohi ebuziri ya n'isi ndị ya abịa ịzọpụta anyị Jizọs bụrụ ya nke ifo ebe edebere ya wee bụrụ nke nwa a na-achọ ka edebekwa ya edere ị na-esi ọnwụ ka ị na-esiri ọnwụ ịkwesịrị ijiri eji nkwadobe ọ bụrụ na a ga-alụ ọrụ alụrụ ya n'isi ọ bụrụ na ada alụ ya ọbụla na kpuo mmadụ aghọrịsi n'ibi ya ma ọ debe anyị ka anyị nọrọ na-ekụ ọta onye ọbụla uche ya dị ya Igbo eze ụmụ Igbo